ihe ndị edegasịrị banyere ukwe njirimara obodo anyị bụ Naijira nke ndị bekee kpọrọ National Anthem na nke a kpọrọ National Values Charter na ọbụrụ sọsọ na-agụpụta ya kama na ọ ga-adịzi n'ime anyị. Director General bụ Malam Isa Onilu kwupụtara nke anụnwa n'Ọka oge ọ na-agbasa ozi banyere mmemme ndị National Value Charter nakwazi ihe gbasatara ukwe njirimara obodo anyị bụ Naijira. Chibuzo Obidike wetara anyị akụkọ. Malam Onilu bụ onye nọchitere anya ya bụ osote onye director na-afụ maka ihe ngote bụ Florence Nwolisa gwara ndị Naịjirịa ka ha bụrụ ndị ga-eji ugwu na-agụ egwu ala anyị bụ Naịjirịa iji wee wote agamniru n'ebe ọ gbasatara ọtụtụ ihe n'ala anyị. Dịka onye Director General si kwuo na ndị Executive Council nke etiti bụ ndị tigoro iwu ka a na-agụ mpaghara nke izizi n'ebe nwere ọlụ kachasị ma gụzikwa ịtọ ndị nke ọzọ mgbe enwere ihe aṅụrị a na-eme bụ nke gụnyere ụbọchị nnwere onwe, ụbọchị ụmụaka nakwazi ụbọchị ncheta ndị ọlụ nchekwa na imerime ụbọchị ndị ọzọ.